Put onions. Onions they help also focus. Onyama! Onya! Yes! Onya to me ego. Odo ke etu. Onyama! Onyama na. Ki Jesus. Ina ka fana kwa onyama inoro yes, inoro. Afọ ma bụ hey, ana me ife ndala. Ị na-eme anya nye go onyala ị na-eme me yes. Ị ka do maka na suit again na nzuko gị ihe. Anyway, nsogbu adọrọ. Ị mara ada eti mkpu. Ido ekete ha ịba. Ebe na ikpelum. The last time, ị na-asị m na this month is my month. Na ị na-afụ breakthrough. Ị na-eme nka, nweta ego dị ona, nwetacha akpe. Aka nnọkọ ebe nnọ. Ka ijesi. Na ekpere arụrụ ọrụ. O nwere ka o si gbasalụ m. Jesu! Mụ na ga-ekwulu okwu ọrụ ekpere ga-arọkwa ka ekpere ga-ekpere ka ikwu. Ọ bụ na ikwu na ịchọ ka ekpere lụọ ọrụ, ndọbụlụ ọnụ ya ego ntekweli Ezra Psalms and Jeremiah. Ịbụrụ na eme eri. Onye ba aya awakwana anwa. Onye amara kwa anya o. Akwa m onye ala anwa akpọsụwa m iwe. Nke wasị m, o weta ego dị ona. Mmụọ n'abalị. Mekwasị na gị n'elu. Kọba m ike. Ị na-ayịkwala m agwa na my gala 33 years. Abụ m onye Kalabara man Igbo, abụ m ka nda anara tamata. Ị chọrọ dị ka onye agwa. Onye agwa. N'ogbe mkpa. Onye agwa n'ogbe. Sọgọrọ m ka onye na-ikwu akwa. Ka ndị ba akwụkwọ. Onye agwa n'ogbe. Mụ na gị ga-eme ife today. Onye agwa mara m agwa gị how radical ndị. Onye agwa mara. Ọ mụ ka ị na-agwa okwu. Onye agwa mụ agwa gị Chinese ndị nsọ. Mma. Agwa onye agwa na-adị elu. Onye agwa mụ. Onye amaka mmadụ watụ n'ala. Onye amala ogbe m, ị na-abịa ịmụ m aka. Kedu ebe fonu m dị? Onye amala ogbe m. Hey, ndị eji mụ ka mmadụ nke watụ n'ala. You will end up in McDonald's. Hello? Angel Michael, biko wọrọ mmadụ na-abụ tiolo nwe bịaba n'elu ụwa na. Ndị ji n'elu ụwa. Mụ ka mmadụ ụwa wenyile enu 100 feet apama. Wee rapụ m wee pịta ọka papọchala acha. Even na man recognize him so sunja bo sani kweki ejima se na omwa mu hangiane an ma hangine na vum perikoma wan kali zeren da no me go so ya haro di kalonde okwefo give me go see Wa kide melo ko. edi gwe na ado da na Ma ka se ko. obodo uya magezi Onye mi na melo nko. onya makedi ndị akachapụ afọ onye anụ kebe menu ọ na-afịa dị dịrị aka akachapụ n'afọ onye obodo n'enigwe kebe menu nwanne m nwoke otu ifum now ebitigo m cut off mark enigwe nwere mgbe ị nara ebit kedu ibe menu what is the enigwe m problem na-eje na one way trafficator kebe menu ịma na ọ bụrụ igwe abacha bụ isi nọ na nnu atụkwara ndị ga-atanya bụ abacha nnu ka ha esi Ala ka ife n'elu. gwana ibe menu ọ na-akọ apụta m na-agara onwe m maka na morning cry ka nsi esi m ozi ọma wee ja maka na enwe ndị njem esala ịta abụ ya ka m na-apụta nwee fuo my brother here amara m ahịa ka ọ na-ama nwa woman n'ụla isi nwaanyị na-amakwa n'ụla lụrụ oge ịbụ nne gị ka ihe na-etikwa enyi ofuru ọzọ gba makrobatik ọ bụ na m mepere azụ m ebe a nụnwa nke na-eme na ọgba makrobatik ọ shoto panyelu m memoresi mpis olu m shoto emoto ọ bụ na mgbe bịara ya olu shoto gba atụ Onye ama na-asị asị karịa ekwensu. Onye ama iti mụ. Si m na eji wee kechie m, eji mee m nka na mme weta 30,000 ego ntalafu wee zute sorry wee kpata. Imenye m onye ego. Onye na-emere. anya bụgo ndị Kada m eri nri. a na-ekwuzi Nna m anya abalị. ndị ekere agbụ Etinye na kwadere m na mma na-adị wọs. Ebe na na-enwetara bita alat. Mmiti ya ebe ọ bụ ịkọrọ m. Ọ dịnalụ m kọl. Angel Michael. Onye ama. Ihe eko. Chaka nje gbaghara pa n'itu m. Angel Michael ga-eme gị ihe m na-egosi ihe ụra dị ka ndị na maghị gara 33 onye nwachigodi aka m agwụ ya Chinese ndị nsọ na emezi n'ụdị biznes nwa apa mani tumo nwa nwa abịa egbe onye nwa anyị nara n'ozu gụfụ m na your ministry are you serious ị mara apa mani tumo